Mekanik ekweghị anyị mara ndị wụ ndị ara. Ihe ọma na ha aladịla. Mmadụ ga-anọ hụ na mmadụ ibe nidiri enyemaka. Mmadụ ibe chọrọ enyemaka. Ụjọ na-atụzi onye chọrọ inyere ya aka. N'ihi na ọma ka ọ ga-eme ya emegburu onwe. Ị ga-ahụ bega n'ụzọ, gị nye ya ego, gị tọkịrị. Ha natụgochara ndị mmadụ ego, ha ewere ga-ereshi big men. Big men ewere ego ahụ ha natara ọgodu 50 naira. Ọrụ some big men mkpa. Ha ewere nye ndị big men, enyezie ha ego gbara ihu, ha ewere lawa. Ọkwa somebody kwụrụ ngwọrọ inyere ego were riri nri, ilechara ya sị maghị otu o shi. Ọwụ na onyere ụkwụ ya ndị ụkwụrụ mma nga ha gbatute n'ego rijuo afọ, ma ọfọzikwa onye ụkwụ na-adịghị mma gwọrọ ofu ebe. Gị were ego nye ya ewere ego ṅa gị che na ego ahụ i nyere na ọ ga-eyuzi ya. Ya nara anya ya agba rụọ na waterproof black. Chijie n'abalị, big men ndị otungo ha na line na-anara ju ha ego ọnụ ha natara innocent people ji aka nri nye ha. Ha ewerezie nye ndị big men. Ndị big men enyezie ha tọpụrụ ha bọndụl ego. Ha alawa. Ọkụ ụnụ how bad ọ dị. Ọ dịgidere bad na this country, mmadụ amawụghị ebe ọ gagagaga na ebe ọ lagalaga. Lewenụ soja na ugbu a na ọnụ gangala. Wake ọgwụla. Nigeria wụ otilo for this country. Lewedele na Nigerian soldier. A Nigerian soldier nọ na army, nọ na uniform ya. A trained soldier, the well armed. Gara kwụsị na Merud, ịkpa welu awụ ala. Hụ a private car, ya moto n'ugbo nọ gangala. Driver bụ ya wee civilian. Na-enwe ihe n'obi ya, ihe o mere ihe o kwesịrị ime. A soldier of his country. Kwụsịrị ya fetuori aka for a free ride. Na obuke gị naanị ama ebe ọ si eburu ebuke gị. Nyakwa n'egbe ya, ya ehepụ ya. Ya baiga na moto. Ọ gịnị ka soja mere? Mbata ọ batara na moto ya gbagbuo the driver. Hapụ ozu ya, buru moto ya, welige megere dị moto. Kekeke agawala nọ, nwa mụmụmụ agawa. Ịmụ ụnụ mana kama a na-ehi ụra, enwere onye ị ga-emejọ, ị ga-ala. Ịdị mbụ ezu emere nwe, mana enwere onye ị ga-azụta, ị gaghị ala. Ọ dị possible na enweghị ụzọ ọlụla dị ya. Ọ ya ka atrakọrọ moto n'ụtara. Enweta dị moto. Ekwu onye bịara moto, kọọ ihe niile. Ugbu a na eziokwu agbaala, kọsọ enwe gị ga-ejide mmadụ. Onwe ihe dị ka ịtụzi ashị. Eziokwu agba korokotom. Ụwa ahụ ihe mere n'otu o shiri mee. Na civilian, somebody na-amaghị onye ọ. Ịma otu o shi kpata ego. Ịma ya ebe ọ gaga. Ga-ekwụsị ya. Ya akwụsị na ọ chọrọ onye nyegere soja aka nyegere country aka. Just support. Ka ọ kwọpụga freely ọ na-aṅa ego. Ya gbagbuo ya, kwapụ ozu ya, buruzie moto ya gere. Akparala the soja. Abịa kpawa isiokwu. A conclude ole na case ya, sentence ya to death by hanging. O deserve ya even more. Ọ kọnụ how bad ọ dị. Na mmadụ nyere mmadụ aka. Ihe a na-arịazi ugbo ndị a na-enyere aka. Mgbe ụfọdụ ị ga-enyere mmadụ aka, ya bịa n'azụ ya kọwa ihe ọzọ. Mgbe ụfọdụ twist aka i nyere na kemgbe ego i nyere ha kemgbe, like mmadụ amaghị ebe ọ gagagaga. A lot of people need help. Ndị na-enye aka juru ejuru, kama ọ wụ ụjọ, ụfọdụ wụ ụjọ. Ị ga-ala village ugbu a na otu agadi nwaanyị dị helpless. Ịma na o deserve ga-enyere ya aka. Gị were ego na your hard earned money nye agadi nwaanyị ahụ. Mmụọ ga-agbarịrị sonye ma. Ndị mpando okpuru ede agaghị abịa na nwa ha lụrụ elu. Ha wujute gị ka ha ego mere ha ọgọ. Imecha gị laji echi, gị to te mmadụ na-eshi atọ. Gị gbagharịwa ihe mgbu gị ebido. Ị ga-amaba ihe mega n'oshi. Mgbe ụfọdụ ya dị ka people na-anọ n'ahụhụ, nọ na ihe mgbu, note aka ebe ahụ. Ha anọghị ebe ahụ na enwe onye ga-enyere ha ka ọ pull out of that situation. Kama ụfọdụ ndị mmadụ isi ha abanyena ebe ha gara gị dọpụta onye nọ n'olulu. Ha ewere isi danye n'olulu. Ụfọdụ ndị mmadụ aṅakpile aka, gwile gị isi ka ha chepụta onye ji ụkwụ guzoro n'ime olulu, were owe isi lakpuo n'olulu.
Ọ ya ihe ahụ a na-ekwu okwu ya. Eleda ebe agagagaga, ele ebe alagalaga. Lewedelenu ya, a Nigerian soldier, recruited, trained, decorated, armed, kwụsịrị civilian with egbe ya. Ya efilile na o megere onye amị ihe ọma ka ọ kwọpụ ya. Ọma na end ya ka ọ na-aga ịhụ. Agagada ihe ugbu a ka agaga azụ ka ebe a na-agada aga. Ụmụnne m, a na-aga ihe a ga-eme ugbe were eriri kee ya n'olu, dotie ya, ụkwụ ya gba takam ya nwụọ. Awe family man. Nwunye na ụmụ ya a na-akụzi ya ahụ akụkọ na-eso akụkọ history. Ya wụsawa ha, ewere ụdọ kwagbuo ya gaa ozu ya n'ala. N'ihi na mgbe ị na-agba shaka shaka ka ị put someone else to an end, that end is a necessary end for every living. Ọnwụ dịrị onye ọbụla. Enweghị ihe dị ndụ na-aga meet end ya one day, somehow, somewhere. Otu ụbọchị, ọ wee common destiny. Death must knock. Ọwụ ole n'ụdị o ji akụga. Ọ na-anọ ndụ ugbu elere family, moto orele, ọ bụrụ na o rekwele na-ere naanị ya ma ego o retara na the moto ripụliwo ya. Enwere nke jogburu onwe ka that boy ọ gbagburu dịdị n'iche. Egbe ka o jiri gbagbu ya. Egbe na-enye, ọ na-eme death adị very easy and egbe ka o jiri gba ya kpam the boy anwụọ. And the boy amahụ na-anaghị igbe ya akwapụ ya. Ọnwụna ọnwụhụ ihe ọnwụrụ nwa nwoke ya. Mana ka ya na-aga dị devastating. Enweghị ihe karịrị, enweghị ihe gburu ana ke ewe mmadụ enwe ugboro abụọ. Agwa mmadụ na ọ na-aga enwụ na condemn ọnụ ya, na sentence ele na a ga-eji ụda akwụgbu ya tili akwụgbuo ya. Otu a ka obi ya ga na-akụ kpum. Ihe ọbụla ọhụrụ ya na-ele etuturi. Onye ahụ anwụọ already before the day a na-aga ekwu ya ụdọ. Pụta igodo imagination gị n'ọrụ ka ịghọta ihe m na-ekwu. Ịgwa mmadụ ịma date ọ na-anwụ. Ọnwụ mmadụ enwe ugboro abụọ. Ọnwụ ka ị ga-akala nkeda boy ọfụ. Ọ wụtụ o shedere onye ọbụla kpachapụ anya before gị stretch aka leruo anya. Onye ọbụla zege ndụ ya na-ezege ihe ahụ ihe mega ugbu a ọchị ihu anọ ọzọ. Mana n'ime ọnọdụ niile Chineke nna duwere m ọnụ. Ihe ọma agaghị egbu m. Ọgọ agaghị egbu m. Ọ nga ọha m n'ọnụ. Udo dịrị ọnụ.